the staff. Yeah. Ọnịcha, ekenekwa m. Yes. Wow. Aka ndị a ndị regular. My brother, hustle. Ke ya rekwa ịbịa show na Ọnịcha nọrọ n'elu, ndị ji ego anọrọ n'ala. Ehe. Ọnịcha na-achọ ya. Ladies and gentlemen, ọ mụnwa ka a na-akpọ Uncle SP onye obodo. Ọ bụrụ na taa bụ the first time ị na-afụ m, nke a bụ first time m na-afụ gị. One one. Ọnịcha bụ Ọnịcha anyị. Ọwọdụ nke ya wọrị. Ọnịcha na package kwa nnukwu ụmụ nwaanyị anyị. Jesus, are you kidding me? Okay, ah, ọ hazi ka anyị nọ. Ka anụkwa nọ n'okpoko. Chineke agbaọla gị ọkụ. Normally you meet nwaanyị house, nwaanyị na-emara, "Wow, baby, I love your hair. Wow, are you for real? Like this my hair? Jesus, take my number, John 08066." Onye ala gị number, go okpoko ma ọ bụ awada. Chineke agbaọla gị ọkụ. "Nna, I love your hair." "Ehe. You love my hair. Okay, nke a new format." Ọ bụ enyi ya nwaanyị. "Chioma, ịnụkwa, I love your hair." Onye na-ewuzi. "You love my hair." Ị na-achọ onye ya atụrụ ime n'Ọnịcha. Onye ahụ. Ụmụ nwaanyị Ọnịcha wụọ gị naanị ya. Mana kịta ha na-apakejizi na-eche ejizi afa ndị agbata nwe nke mfụ si onye obodo si, "What's your name?" Ọ sị, "My name is Chelsea." Nsị ya, "Ee, mụnwa am Barcelona." Ka anyị were masị onwe anyị. Nwaanyị na-aza Chelsea, ichi ụmụ afọ nwaanyị si ya, "Nne, nye m account America transfer." Ifu ezigbo afa oge echi onye alala m Zenith Bank. Ha chere na na-eche nji afa. Ifuru mgbe ndị Ọnịcha bidoro emezi yahoo, amarọ m Ọnịcha anyị. So mara kịta Ọnịcha anyị na-emezi yahoo. Tata ka anyị bịa ebe a lọchịrị anyị nabata nwa mmanụ fọm onye obodo. Nsị ya, "Yes, wow, you will go far." Nsị ya, "Thank you, sir." Mmiri na-alụ ugwu na Malaysia. "Nye m account number gị." Ifu ka m si kpọọ ya, Zenith Bank 277 32498, obi nwanne Valentine. Pa pa, o gosi m ya 100,000. Nsị ya, "Thank you, sir." Ozugbo naba na room, nweta alert, nene debit alert. Ọ bụrụ na o nwere nke m enwere echekwa m nke a mara Ọnịcha si ihe gbara Ọnịcha bụ na anyị na-eme ya ya ya. A ga m Enugwu na New Haven ebe m na-agafe, ndị azụ ụmụ ochi dudo m ewe ịgafe ngwa gị. Come on, debe phone gị na. Come on, keep your phone. Debe phone. Ha ewere ya, ha bepụ mkpọ ha. Ọbịa mgbe adị n'egbe a, ọ sị iche ife irie. Nsị ya ka m fe irie. Ọ gbanye ya elu taa. Nsị ya, "Wow, ụlọ ka ji egbe ezu ochi." Ọ sị m ee. Nsị ya ebe nsi anyị ejizi egbe ezu ndị ochi jụrụ m ka ebe isi. Nsị ha Ọnịcha. Ha sị gịnị ka ji ezu? Nsị ya wụla. Mgbe Ọnịcha zuru ochi n'abalị agago. Kịta n'ọpịwe ka ka ya nọ na-eme kọl ihu onye ịnọ n'ọpịwe ka onye ọbụla si onye akpụrụ okpu, you are safe. Mana ọ kpụrụ okpu na my brother nọ ya rịa pụọ ya n'akụkụ ebe ị nọ na-eme kọl bee ife na-abụ ihu mmadụ kpụrụ okpu. Ihe a wee ka ọ na-ewe gị owe gị ka ọ na-azụ ị na-eme kọl. Ọ nọ na wepụta ha nki iche na ka o ficha ihu, ọ fecha ya fichaa olu. And ebe ahụ nọ polisi nọ ha ese ndị ọdụ emecha kọl he ya nụbụ enyi ya ka e were ya. My brother, asị gị ka e were ya n'Ọnịcha nye gị ihe niile iji were ndụ gị gaba. O nwere ihe iji ụkwụ na ụka eme gwa gwa ka asị ya were ya. Ọ sị gịnị? Were gịnị? Ịnụ ụla. Ịmara nwere difference between na ama agụla and egwu gụla. Ama agụla gị nwa ya eti mkpu, mana egwu oge ụla onye ọzọ ya etiri gị mkpu. Ozugbo ndị nwaanyị na-asị were gịnị? Ịnụ ụla tawa onye ọka na-eti anyị nwere asị ya kara ka ihe ọ amara iri ọtụ ụla na ntị ya ọ na-anụ phone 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 phone. Polisi na ebe a, polisi achụ ya n'ebe polisi ekunye n'odube moto Asaba, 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 Asaba na-ewere oche Asaba onye. Ee, daddy, yo daddy, Chineke gọzie gị. Enwere m family problem. I'm the problem of my family. Ọsọ bụ na ele m nsogbu ana. Daddy, Chineke gọzie gị. Ị na-ata onwe gị afọ. Just nye m bịa maka ntize na mgbe ahụ ka ị nọrọ. Ọnịcha si achọ imechi mkpọtụ na ọpa iwe ka mụ na ọpa iwe ka ha na-eme. Awulite announcement, ịsụọ Igbo 5000. Onye ọbụla sụrụ oyibo, mkpọtụ ana. Onye ọbụla ozi onye ịzụ ọya papa. Hey, come you, why? Mgbe anyị si attack over, say, hey, why? It's like, oh, boy, you get out from here. I say, hey, ihe akụ nka fa bridge dị Asaba jee n'ọkụ ebe ọ ya sụrụ Igbo. Echere m ọka mmedọrọ mbọ na-eti mkpu si taa baba adị n'isi Igbo arabụ m aka. Ihe a na-ewute m, nsị ya ebe ka isegoro Igbo. Ọ sị taa bịa na Benin, bịa na Asaba, bịa na Lagos, bịa na Abuja, jụọ ese m oke Igbo m na-ese ese na-ata ata. Njụọ ya isedigo Igbo ndị Ọnịcha, ịma na ebe Ọka ise Igbo ndị Ọka ị nụ na ntị gị nwee nke a na-akpọfe. Ị bịa mkpọ see ka ebe mkpọ ị nụ na ntị nwee nwụọ nwee nwụọ. Mana ise Igbo ndị Ọnịcha, ị nụ na ntị gị tata nke ma ya achọ mmadụ iyi Igbo ka ọ knockout. Nsị dị bọọlụ ise dị gị Igbo ndị Ọnịcha sị taa Igbo ndị Ọnịcha nwanne weta ya mma esi ya unu eko nweta Igbo m gotere na awa na agwọ ọrịa Cameroon pepper tinye were tatashi arapụ gịnị ga ghọrọ ya taa Igbo ndị Ọnịcha mma esi ya kịta unu eko na ntị ya tai tai tai. Onye obodo ihe a bụ Igbo ka ọ nọka nsị a n'Igbo taa Igbo mmiri o mma esi ya kịta unu eko. Voice the boy you change here. Ihe a nọzi bụ taa Igbo ndị Ọnịcha mma esi ya kịta unu eko. Anyị anọzi voice. Ihe anọzi bụ o nwere ihe na-egbu mmadụ n'ụwa ka ajọ friends men a na-asị a na-eze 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 ọdọ. The fifth one, the boy ebebe akwa. Igbo ndị Ọnịcha mma esi ya kịta ka m kụọ anyị ejugo. Ọ na-akwụsị ọkada, ọ na-anabịa elu ọkada. Nwanne bịa, ị na-aga China? Ọkada si ahịa anyị nọkọsa taa na-eti mkpu butuo voice ichi iri gbawa. From nowhere, one ọkada mmadụ nwoke ịkpọ ya ogburu machine waa alọba ka ebe ị na-agazi. Onye sere Igbo China ị na-aga? Ọ bụrụ na onye ọkada bute ihe sego bụ ugwu, ọsị ata nwanne m gaba anyị na-aga Japan n'ụdịrọpụ gị na China mụ wee tido dịrị na Dangote park ka Arab ji ekpọkanye onwe ha olee ofu anyị na-eche ọkụzụ jee nye ha a na-akpọkwa aka ebe ọ biko. Yes, owe fi agweta ọka eme gị eh check up that pick. Ị ga-agwụsarị m ebe ka nna afụ ya anya mmere ego na-enye motivation. Bịa, you are my boy. Come on, bịa pick. Come on, bịa, my boy. Yes. No problem. Nkwụsị inye gị ọrụ n'ụwa ọ dịkwana ka Staffy. Staffy is my boy. Staffy mego yahoo 9 years. Onye ọcha ekwere ya akwụ ya ụgwọ. Ọ ndị family kpọọ ya si ya data anyị na-ewaste, i were pure na download egwu na-akpọ ị emekwa ọfụma kịta na yahoo. Ọkịfụ that native doctor discover na ele pant egote Benz. Chineke ya agọzie. One pant equals to one Benz. Biko ha discover kwuo bra, pant and bra, private jet. Kịta ụmụ nwaanyị jizikwa pant egwu egwu. Nwaanyị sụcha akwa gbasaa, ifeọma na-eche eke pant asụ gbasaa. Mba, debe ebe, debe ebe, ee, debe ebe. Lekwa m anya izu onye oshi oshi na ọrịchakwa ị akwụkwọ m egbe. Asụcha pant debe ebe a na-echeki pant, a na-echeki ka Bet Naija. After 2 weeks, pant mo 1 2 3 4, ọ ka dị ya over 2.5, ọ na-aba, ọ ka dị ya. Thank God. Hey, hey, good, good, ọ dị ya, ọ na-aba. Nọọsụ ya na-esụcha akwa, sụcha pant, jewarụ. Mmiri na-ezo n'ụbọchị bara ya pant. Nọọsụ gbata ọfụlọ akwa, fụlọ pant, debe akwa. Hey, ndị enweta m, ndị enweta m, ekwu m ekwu, ọ ka m si wụọ Benz n'ụgbọ na ji teta ụla, ndị efili empty empty, nje ọrụ, ọ na-eme m fainty fainty. Asị ya, nọọsụ, ka ihe pant nsu, onye fụ pant. Asị ya, mgbe mmiri na-ezo oke achịba. Nọọsụ gbaka, onye si achịba, onye ọbụla ga ntị. Mmiri na-ezo, hapụrụ nụ pant m. Anwụ na-acha, hapụrụ nụ pant m. Kịta ụmụ nwaanyị agazi eyi pant abịa, anaghị m. Ọ bụ nwoke ka ọ na-efepụ ihe za nọ na-adara gị, mana ihe na-eme gị, the worst thing eme gị as a man, na ịchụgide nwaanyị, chụgide nwaanyị, wee chụọ ụmụazị a depụ WAEC na-akwado JAMB. Every 2 minutes, ọ kpọọ gị, "Hello, nna Emeka, ị sị na ị like m? Ị dị sure? Okay o." A sị ka m marụkwa, nsogbu adịrọ. Ọkọ tụọ. After 30 minutes, ọ kpọkwa gị, "Hello, nna Emeka, sorry o, ka ebe nọdụ exam call a?" Ị sị, "Anọ m with my friends." Eh, so you like a friends ga-akarịa m ọkụ ya? Okay o. Ọkọ tụọ. After one hour, nna Emeka, gwa m eziokwu, ka ị fụrụ ebe m nọ. My brother, ihe a mere m, one girl, one chụgide the girl, chụgide the girl, chụgide the girl, second girl isi, nne, bịa be m. Ọ sị, onye obodo, mgbe ọbụla m bịa be gị, m bịa be gị, ngwa ka anyị gaa oluo na house, ọ nọ na door. Sị ebe a ka ibi, one room, ngwabego mbe gị, ọ nnaba nsị m mba, nọrọ anyị, bata n'ihu. From ịbịa be gị, nsị m nọrọ anyị. Okay o, ọ nọrọ anyị, anọrụgo m, ọ nnaba nsị m mechara m wee saba isi, saba isi, saba isi. 30 minutes, yipụ akwa, saba isi, saba isi, saba isi. Another 30 minutes, yipụ trouser, sakatokwu isi, yipụcha everything. Ị maka ị adị as a man, ịnọdụ n'obere nwa gbara ọtọ na-achọ condom wite afọ, wite ihe niile. Asị m ka ihe ị na-achọ, ụmụ ihe m na-achọ, ihe ekwu na condom maka ikwu ọya gị na ọdịrị ya nwere afa. Chineke wee kpọọ m ọkụ. Ihe a ka m na-eme, a wee weta ọkụ. Ọ wee bụrụ na m kpọrọ egwu chọọchị n'ụtụtụ before m pụọ. Ada egwu chọọchị a, mmadụ na-abụ na-agụ ya, ofu nwoke na ofu nwaanyị. Nke nwaanyị ebuzo bido, "Chegharịa mgbe oge ruru gị, chegharịa mgbe oge gị fọdụrụ, n'ihi na nchegharị adịghị nara mmụọ ebe ị na-ana." Nke nwoke aba aka ya, "Onye nwụrụ anwụ ọ pụrụ ichegharị n'ala iyi?" Ọ sị ya, "Eh, eh. Ibute HIV AIDS, ọ nwere ọgwụgwọ?" My brother, I won't feel the talk eme gị. Yes, I, in a special way, achọrọ m ikene onye ọbụla na ebe a. Very welcome. Thank you. Hey, Ọnịcha na-achị anyị ngwa. Wa, ị ma na apụgo m n'Ọnịcha kịta, ebe ezizi m Abuja. Abuja line na main market. Ebe a, yes, ka nkene uwe ezu oke. Daddy, brother, sir, thanks for coming. Jesus, daddy, ihe aka ka ọ bụ. Ị maka ị na-enye akara, ị na-edoro ngazi ute aka gaghị ya na-atọ ọnụ akara na mmanụ ọkụ. Onye ji aka amụ ụra ya, onye lose concentration. I love Uwezuoke so much. Na ị na-arụ makeup artist abụghị ebe ndị a nọ. Ihu ha adịgo like that. O nwere ihe megide ka i mechie ihu a. Ọ dịgo bụ na ọ dịgo. Ọ dịghị ka anyị na-egwu. We look alike n'imi. Mụ na gị. Anyị ka anyị na-egwu. Elu ọ bụkwa na ihe a dị ndụ onye bụ nkịtị chọrọ ogbu mmadụ, mụ nwa nago n'iyi sis from that pepe ka pap na si, "This boy, you are useless." Ọ bụrụzie kịta mmụọ kịta amụrụ m ọfụma na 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 ọ bụkwa na iche etinye ya n'ala. Ọ bụ egwu ka anyị na-egwu. My brother, ọ bụ ịfụ ụmụ nwaanyị, let me tell you the truth, ụmụ nwaanyị ịfụ na-atara ya o jaa ụmụ nwaanyị ike. Every girl ọbụla mma mma, ije na inbox ya na Facebook ma ọ Instagram, ifu men kwụ na line na-asị ya, "Hello, how are you? Hello, how are you? Can we meet you?" Ma ndị message ha dị 2003 na reply dị jakwa ndị a ike. And ụmụ nwaanyị a dị smart, ha ma ihe karịa ya bụ ụmụ nwoke. Ka nye gị example na ọfọkwa akpati a wee bịa, ee, ka onye ọgbọ gị wee bịa, ka onye bụ ibie mba, ka m bịa tebụl a. Ehe, your husband ba Your husband. Brother na abakata abịa, nwaanyị ọzọ kpọọ ọga. Ụmụ nwoke anyị nwụrụ package one method, ọkpọkwa ha na nwaanyị ọzọ. "Hello, hello, hello." Adamadi na-ekwu nọọsụ dị ebe a. "Hello," ka mkpọchi ya gị ọkọ tụọ nwaanyị ọzọ. Mana ịhụla ntị ya, nwoke ọzọ ya ya obi ike kọọ brother ya agba phone ring, ewepụta ya hia ka ife anụ ọfịa na-akpọkwarụ m. Bebi na Anthony na-akpọ m. Ịmakwa onye bụ Anthony? Ihe o ji kpọọ ya anụ ọfịa bụ ka ife iri at home. You are the real anụ ọfịa. I'm telling you the truth. Mgbe ahụ isi aza aza obi ike kọ, you will not hear anything reasonable. "Hello, eh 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 eh, na wow, okay, no, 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 no." But the man never say 'I love you.' Ụmụ nwanyị tụọ ndị ụjọ. 'I love you.' Are you sure?" Gị oge asị ya, "Yes, I'm sure." Ọkọchie, "Okay, now ka m kweta." Mgbe gị oge asị ya, "You, do you love me?" Ọ sị ya, "Before nkọ enyi nwoke na ya." Ọ sị ya, "Mgbe if you love me, kiss me through phone." Ị hụrụ ụmụ nwaanyị ha na-eme ya? "If you love me, kiss me through phone." Anụ ọfịa, you are the real anụ ọfịa o. Okay, ladies and gentlemen, give it up for Uncle SB one day. Okay. Ladies and gentlemen, I go talk the lady. Because hand up for this one before I go talk. Achọrọ m ịkọ rubbish kịta. Ụwa ọzọ mma apụta mbụrụ nwaanyị. Ndị mma na-eso bụ ndị mmadụ na-adị ya 40, 50 years up. Ndị nwere ihe ha na-eme, and them dey pay. "Hello, baby, anọ m Ọnịcha." "Hey, daddy, daddy, ka ebe ị nọ?" "Anọ Sopron, imebe nna lodge." Ị bịa Sopron, ọ nọ achị ikiki. Ozugbo ị na-aba, akọrọ gị aka kọkọ. Chief si gị wụọ arụ, enye gị brand new towel. Ịsacha arụ na-apụta, akọrọ gị aka kọkọ. Fried rice and chicken, chief si gị rie nri. Iricha dị na-apụta, akọrọ gị aka kọkọ. Chief si gị nwụọ mmanya mgbe wait. Chief agbacha club jee ericha bata ebe otu. Ee, daddy, dekasị ya n'elu, ee, ofie ya ka 2 minutes. After 2 minutes, ọ ya na lala ụla. Ụtụtụ echi, onye ga anya, "Baby, you are too sweet. You want to kill me last night. Take 200,000 for your transport." Nwoke ime. Mana if all these young boys fear God, staffing ndị uchi amụ iji ego buru ogologo amụ narị isi ike na-akpagharị ₦1 ha edebere. Anyị akpọrọ gị bịa Sopron nso, ịnya gị Smirnoff Ice, three bottles, 300, 900, wee gbuo onye keke ya ebuli ahụ nsugbe wee ha gị n'ime keke, tụkwasị gị aka ụlọ a n'azụ. Aka ọ tụkwasịrị ihe ọ ya pịgị n'ara ya dị mma, stretch mark ya pịgị n'ara a ya eji awa ya ọkụ ebe a niile. O wee kuru gị wee nara wee nalụ ebe ọ narụ wee chịpụta towel onye uzube nne ya ka eje wụọ arụ. Isi ya mama mma chere ka m nwụọ. Ozugbo ị na-awụ arụ, ọ nwụọ gbakagba, nwụọ tramadol, nwụọ Viagra, sekwasị igbo, nwụọ Black Bullet na Magic Moment, iwuzi gbakagba okenye eguzoro m echere gị o chi ya eguzoro m echere gị o bịawa. Ozugbo ị na-awụcha from that bathroom, ozugbo gị ta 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 kuru m na n'elu bed, ịta n'elu fridge, ịta n'ime wardrobe, ịta ta kwute gị onye ịta. Ọ bụrụ maazị na mapị chọọ biko, ọ ya atụ gị ị na-ana ịta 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 ịta. Hey, Daddy, you can lie, oh. Staff your father. Onye na-akụ gị ihe mmadụ akụwa aka kọkọ, no breathing space. Okuru gị onye aja emepe ụzọ taa. Nnameka ka ihe ọ Nnameka si anya matches. Okuru gị onye aba kitchen weta matches. Ụtụtụ echi ebe 10 kpọta ehi si ya anabagokwa m. Ọ sị gị ee, anyị eme ya eme ọgba n'aka wepụta 1000 si gị na-eji 500 ka inye m ka nri ofe akwụkwọ ijide nke a. Holy Ghost! Ladies and gentlemen, right about now, I want to make welcome on stage the guy what we all have gathered here. Start to bring it down. Start to bring it down. Biko, I'm gonna be in charge of the lights n'ebe a. Biko, mgbe onye ji maka ya, ya bata ya agbanye ọkụ niile dị ebe a. Biko, ihe need, bring out your phone. Bring out your phone. Ihe need bụ your phone light, your torch light. Your torch light. That side down. That side down. Eh,